Ejere ego n'iro mmanwụ oyi. Ọnwa ejiri mara mba niile dike dike na gbapụ. Anya na-eri ahụ na ọchịchịrị ọnwa. Eji nwamba. Anya na-eri ahụ ọchịchịrị ọnwa oyi. Nne ya na-ele ego n'iro mmanwụ onye elu. Arịgoro mụrụ efe efe. Agụcha mkpụrụ ala ya cheta ọkụkọ chere nkọrọ akwụkwọ dike dike na akpọ okara akpa alụsị mma. Eji nwara mba na wee. Mama na-abụrụ nwaanyị o. Mụ na nne m jiri orie nnukwu alụsị. Akwụ na ụka igwe eme ya mmanwụ ji ahụ ọnụ. Ọnwa na-eji ọra dike ọ ga-adịrị gị mma nwoke teghete. Ọnwa isi na nna. Eji nwara mba na wee. Aka dị jewe kwatago okwukwe bụrụ mgbọ n'isi mmọnwụ ka anyị na-eme oyi o. Nwa na-eche eche ọ dịgoro nne gị mma. Ndụ na-achọ gị n'ụtụtụ ma adịghị ihe ga-agbaji ụkwụ n'aka. Ọ otu ahụ. Maka onye na-enweghị ihe mere ihe anaghị eme ya. Otu aka ọ dị. Gị na akpara nwaanyị dị na mma, gị na nne m dị na mma ohe nne m na-echeghị ndị ochie na akpara na ọrachi na-echeghị nche. A na-eche gị na ezinụlọ gị ose ọdịrị gbugbu ya bụ uko onwe. Ise. Ọnwa.